Yes, today, I feel if family is in the and is in the or go a day baby. I don't know go a day baby. So, Chuck can use the opportunity. Work in the Nnewi, tell all the stakeholders on the Nnewi, for your Zoku. I had a meeting na Obigwe on Saturday. The whole people Nnewi GP, Monday na Lagos, Monday Obi, actually make the meeting. Kaya, tackle this problem, solve what the problem, but I know it too big in a crisis. Then, ọ dị mma ka nkọtụ ka the meeting si ga. I got meeting everybody. At least I may achieve so many things. Now one thing I may achieve in my piano in 2 years. I may achieve non-English. Good. I may achieve no more than 4 years, and we've been on 4 years before. The whole people never may agree. The problem is, these guys are putting aja. Ebe kwetago nọ Nnewi school, mana ndị nwunye adịgo committed. Osi ike, ịmago ndị nwere different interest, na ọ na-ekwu nke. You know me, mụ ọkpụrụkpọrọtọ, gwa ha nke eziokwu. Gwa ha, ebe ọ na-ekwetago na ọ tenọ Nnewi shi. And na tenọ 2 years. And ndị nwunye nọ bụ 2 years. Na-ahapụ ndị Nnewi shi, mana ndị nwunye adịgo committed. Ndị gọvanọ, ịdọsgo ndị nwunye ahapụ ya ahapụ okwu eme okwu mgbe ndị mmadụ nwee mkpọtụ asị oke ka anyị mụbụ ka dị na nke ibepe ka jee yọọ ya ka a mara anyị wetụrọ ndị ụmụdị ka ndị na-ewuchigburu aje na nke ibepe eso nje adụpa yọchaa ya si ka ewudrọ ndị ụmụdị maka na ọsọ ya nwee kapasiti ime eme gọvanọ mee ya ndọs na unfortunately ibepe ekwere ibeto kwuru n'ihe ọkwụ ibeto nwoke m asị ka esikpere ala yọọ ya kwuru n'ife ọkwụ mgbe ejezie na nke ibeto wee pụta mụnwa wee nọrọ ahụ wee te nke ife niile te nkechi ife niile wee sị ọ bụ na abụ 100 97 wefu ebe 3 wefu ebe ma 3 agwụ ofu ebe ibeto bụ awa lida onye lida na Nnewi a nya nwakwara saịdị ahụ jụ na ọmụ gị eje so wee sị ebe ọ bụ na anyị chanyere ekwuo n'ofu ife kwuo n'ọtenọ kwuo na-enwe zoni kweta na Nnewi ka o ruru na m na-ekwe ka ewere ekpunye Nnewi ọkụ ebe ọ na-adụ ọ na-ezo ya zọ ya ejee na nke ibeto jụ kwuru n'ihe ọkwụ nsi oke anyị agha eji ife atinye ọkụ na Nnewi I have to come down wee kpọọ ndị Nnewi gwa ha kpọọ ndị ọ na-agwa ha one bụ unu nwa mmeri unu ekwetago the whole ife niile eji biri na Nnewi ekwetago n'ụlọ maka uru ekwetago na-enwe rotation ekwetago nọ 2 years kweta n'ọtọ ọmụmụ so n'ọzi ka a ga-esi nye unu mana few people ka kwesịrị ekwu ife a na-ekwu na ife a ga-eme ewu unu chọọ hapụrụ na ha kama ya mụrụ ọkụ na Nnewi na gboo na-enwe ka ife si na na-eweta ma sacrifice mmadụ wee zọta obodo ya bụzie na-eju na ebe agwagoro na ụlọ enwere mmadụ ya bụzie na maka na ụlọ enwere mmadụ ka eji na-anụ ọdụgo lekọd emegre impact ọ dị lekọd n'ọrụ onwe mana kama Nnewi ya gbawa ọkụ ka ahapụ ya onwe nke erichalụ ọkụnyụọ onwenu kama Nnewi ya gbawa ọkụ ka ahapụ ya that's my advice to ndị Nnewi so ọ baghị uru mmewu adịrọ mma anụmụma mma sọpọtụ mmewu enugwu akpụkwa m echi ife nnukwu ka mma na-ekwu onwe jekata ihu jebe azụ wee na-ekwu truth and na my happiness bụ na the whole people nọ na Nnewi the whole people nọ na hall anwa ma utoro uru agụ Nnewi ụmụdị facha ma nke truth and hacha accept truth hacha endorse truth ma akpọbezo ka ị ga-esikpozo enwe n'ụlọ aja because na ọga na-ekwechi na ha na-ekwechi na ha because ọga amahụ dị ife na-emenụ ọga ịkọnfust nwe ha ọ na-aga etu ha so ihe na-ekwu ife na ya ọwụ hapụnụ ka mezie nọ ibeto ka anyị nyere ka a hapụrụ ka ọzie ibeto etigo nnukwu ego na Nnewi ọnụgo nnukwu ọrụ na Nnewi ya ọ na ka na-enye gị ibeto
na-enyere ibe ebe. That is my advice. Because unu emerigo, Nnewi emerigo, onye ọ na-afụ gị mana ebe ibe eto kwesịrị si ọkwa ya ụlọ ibe eto ka enyere, ya ụlọ ibe eto ka enyere. But ọ na nna ka ọkụ na the implications dịkwa hinne. Was ife a before ọ kwotoro na achịbe ya na chi na Nnewi aghụkwa ka eji wejekwa otoro weje ghọwuo ha wesịa ka a na-ezo onye ezo ka ọ na-eru onye ọna ka ọ na-eru anyị nwa ụmụ dị mpere mpe dotoro okweta because of the type of Igbo anyị nwere nha kweta ewelu zonu ezonu ọ na-eruzi onye ọna ma obere nwa Nnewi ọ na-eru onye ọna ndị oru ha eje so na ife ebido kịta ụmụ dị mbido gasa ya I don't think not the best mana ebe ọ nọ ife ha chọrọ ha nwee backing ọdụma in date tata in 10 years nwunye ọta mbasịlụka tata fụ na m kwuru ife ekwu because no bad foundation ka anyị mere n'ụmụ anyị alụgo ọgụ ife agbogbo mụọ ya nutee ya aka ve emechaa ewuru uche ndị Nnewi wee kpokọnye wee mee na-ezonuzi ezonu asịsị a na-ezonu enweghịzi problem abịazie na ka mee because na ego na-afụrụ egozi chairman fụrụ ego kwesịrị ndị mmadụ few people support ya ha ma ife ụdị interest makwa okwu bedesi ife anyị mewu mụ na ibe ejiji maka inwesa Nnewi so okwu mmemme mmanụ si ọgụ mụ na ya manụ mụ na ya dịna mma mụ na ya ga-adị na mma so and mụnwa amasị na ife ndị ọ na-eme before na me recognize ha nwee respect for him eta ekwupụrụ mmụọ agwakwanye na ọ dịrọ mma adị ama ọkwanye na ọ dịrọ mma but ebe ọ nọ ihe ọ chọrọ let him take it mana ọha nọ the rules so ayọ na ayọ ma ndị iwe na-ewe ma ndị dị iche iche ụnụ afụgo ka ife si mee because na ajụ na iwu na ya emetụ unu si chọọ ma ndị si ka eje wọm ma ndị si ka eje cruzuo lokal ma ndị si ka emere nke a adọghọ m na crisis adọghọ m n'ife ọgụ na mgba enwere m egbe enwere m mma so ọnụ ka m nwere so ma agba egbe so my advice bụ withdraw ọnụ hapụ na ife taut anya ya n'ife taut ọnụ na ife akịta asị ka enye ife ọkwa na ibeto yọrọ ndị ụmụude si a ife awụ ụnụ mgbe betinye nụ ya onwe ya agbaghị ibeto ekwu mana ọ esikwa na onye nwe ife na ọhazi eme ọkwụnya na-ese okwu so mana ebe ọ dị etu a ife na ha ekwechiri mgbe mmadụ zọgidere ife zọrụ etu a hapụ na ife a gonụkwana bene ikwu beto jikwanye emego ọkwa ndị mmadụ ka o ji ehe gasị dị ntị na-ewute ndị mmadụ na o tinye ihe ndị ezigbo mmadụ na ọ na-etinye ndị taut ozi ndị taut ha na-etoro ezi obodo a na-agba ọkụ bịa na-enwe ọkụ nyanwa amakwu ọya ama betise good man mana ọya ama ife na-emenụ ịchọkwanụ ka egwe ọ ndị ahụ na-eri nso nke ha kwuru ka ọ ya anụ so na mụnwa na-asị after njecha meeting na be 25 people 5 ahụ anyị chakwuru ofu ife anyị chagwara na ọ dịghị mma ma nye nwekwenụ so mụnwa ma atak ibeto so ebe ọ nọghị ọchọ ka anyị hapụ ya that is my advice nka ejedeta nọ the implications ka ya dị echezi maka na eziokwu emechi eziokwu na-echi aka gbara uwe ọgụ ọ dịghị mma ndị Nnewi onwe ife mmemme maka na mmasị nụ ji ebere egbe unu ebere egbe ụfọdụ Nnewi uwe ofu ife ofu na ka anyị bụ ya esi emere unu mmewu ma ya dịba na-etu ha ka anyị hapụ na ya that's my advice ka e nwee peace na Nnewi maka na Nnewi atụ ọkụ na Nnewi ọ ya emetụ onye ọbụla achọ ka emete na peace na Nnewi nke onye ruzu ya na ya ka emete onye na peace na Nnewi na ya na onye ọbụla butuo ka emete na peace na Nnewi nọ peace kacha udo ka mma na Nnewi ma ndị ekwesịghị ịgwa mmadụ ukwu na gwa mmadụ gosi na a na-achọ ka ekwu eziokwu mana advice promise ndị anyị nụrụ mma kwụsịrị ikwu eziokwu mmadụ ekwu eziokwu ruo daalụ